A na-ebulukwa mmadụ n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọmanye jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọmanye jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu akwa chacha ndị ụka erighị anyị fọnda mbaki, ndị oche eri anyị fọnda mbaki. Fọdụ sịkara aka ghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okpuru ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m na our social media platform, our administration. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala administration, ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa gbara ọkpụrụkpụ. Ọ bụrụ na ị gee ntị, ihe amụta something. Learn from the mistakes of the past. Yes, isiokwu anyị bụ importance of water rituals. Ihe o ji wee dị mkpa na ị ga na-atụrịrị aja, na-build personal relation to ụmụ mmụọ, especially the water elements. That are very powerful. Very powerful. You don't joke with waters. You know why? The water agwara anyị na in the creation of world. Kachukwu kechara ụwa, a sị na water filled the entire universe, entire earth. Chukwu oke wee sị mmiri wee gaa one side, a na-akọrọ wee dị. That is ordinary land. The water elements are here for the first time. Before abịa kee ụtụtụ, ehihie na abalị, darkness and daytime. So the water elements are very powerful. The water sprites. The water sprites, the mermaids, all the water elements, very powerful. Onye awụkụzi anyị beta. Mana before I gaa n'iru, ọ bụrụ na ime isi nkụzi ma na-emisiri ihe. Yes. Metụ aka na share button, invite your friends ka ha nụ from the horse's mouth.
I just know tragedy mere just yesterday. I am at Piaka. Mana before I come on echefuna aja akwa dị mkpa echefuna na aja ya na-achụ ọnwa ọbụla nke ọnwa April na-aga n'ihu ejegoro m n'isi ụtụtụ achụ aja gaa ọfọ n'isi ndị niile sonye na ya bacha aja abụ aja mbuli na aja epụta ihe aja esigoro na eburu imirikite elu aja abụ aja anyị malitere ịchụ over the years over 2 years now o nwere ndị na-esonye na ya bụ aja till that time to date. In fact, as we speak 2024 nwere ndị bụ ukwuru ya imirikite ndị mmadụ bụ ukwuru ya throughout the year ka ha dị sure ha skip for 1 month. Man, you know why? I anaghị show testimony ma ọ bụ ihe ọrụ na social media maka na ọ bụrụ ihe anyị dị maka ebe ofu ihe mma agwadebe gị bụ na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Ụbọchị anyị na-achịkọta ya bụ ụbọchị ikpeazụ ọnwa anyị ga-eje na mmiri jee chụọrụ ndị mmiri aja. Water rituals very important. Ihe aghọta uru ọ bara tinyere ihe eribido gị ị mara na water save their people. Now anyị jee chụchụ aja anyị mere hasara aka ime ihe anyị ji ebi personal relations. I may say about na temple chụọ aja to entities of powers jee n'ebe nchụ aja mesara ka nwanne chụba aja ime ama uru aja bara maka na aja na-ebupụ uke ị na-ege ntị. Then ọ bụrụ na anyị mesịa ya anyị were ekpere ndị mmadụ prayer request ndị mmadụ debe n'altar mesara ka n'aha mmadụ dị. Ọ bụrụ na ị dị interested iso na ya bụ aja ihe ị ga-eme bụ ị ga-nwere ike iso na nke ọnwa maka na throughout a month ma ọ bụ nke ọnwa na-abịa. If forward ya 3 prayer requests, you may token donation to the account number. Echachi am na WhatsApp. I want God that details I need it for you in order to cook you. My direct WhatsApp number is 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ka wa ku kwesịrị ịma. Ịnụ ọ bụrụ na ị na-esonyere m n'eziokwu TV, ị like nkuzi ị na-anụ ịchọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ isi aja mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Anyị nwere over 1000 lectures nkuzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo every day. In fact, nwere ihe ọbụla ị chọrọ ịma maka ọdịnala Igbo anyị akụzibere gị past. Ọ bụkwa ndị na-anụ olu m site n'eziokwu TV, ị like nkuzi a jee nụ ọzọ jee ebe anwa. Ọ bụrụ na ị na-anụkwa olu anyị ị like eziokwu TV Nollywood movie ọbụla ị watchiri ebe anyị chọrọ ịwọchị ọzọ jee na Ugochitubelu movie productions na YouTube watch ya ma ọ bụ eziokwu great movies na YouTube watch ya. Ọ bụrụ na Igbo movie jee na eziokwu TV Nollywood movies na YouTube watch ya. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị. Share invite your friends na nkụzi anyị ji bịa taa bụ second to none. Unu gwara ụdị ahụ. Yes, ọ ihe mmadụ nọ na ntị ka o ji abụ ibe ya okenye. Knowledge is power. What you don't know is only a mystery to you and not to all. Wagazie ntị na-esi m ori wee bịa ka nkụwalụ what you don't know. Agwara m ụnụ na nkụzi na-eji abata asị na ndị ụka erigo anyị rie anyị front and back. Napụ anyị ihe anyị ji dị ebube, napụ anyị ihe anyị ji wee dị ebube, mezie anyị ka anyị dị so indolent. Onwe ozi ihe anyị na-aghọta. Ihe anyị mere anyị bụ na-anapụrụ ndị Igbo ihe anyị ji wee dị ebube, ụmụ Afrịka ihe anyị ji wee dị ebube, over cultivate the intellect. Then I nọzie na-eme nghọta enwere uru ọ ga-abara anyị. Igbo ụfọdụ ememe blind argument ka ngwa wantere mara. As much as possible ebe ọ bụla ị nwetara onwe gị, keep building bridges. Ọ bụla ị gafee ogbe isi ogbe gbajie, because what goes around comes around. Nwanne chụba aja ị ma aghọta ihe aja bụ ka mmadụ ga-atụ. Do you know na ọpụ iwe ka na-eticha mmadụ ọkụ ịma? Mana I can tell you na o nwere onye bi n'Ọnịcha, o nwere ka ọ bụrụ Ọnịcha born and brought up. I was born and brought up at Ọnịcha. Mana I can tell you na o nwere ụbọchị m jere Ọnịcha ruo ebe anwa n'ebe a na-akpọ electrical, ruo ebe anwa ịhụ na-aghọta ihe na-eme. Ọ bụrụ na ibeside Ọnịcha ya ama igocha ihe na electrical buru ga ana ya dọba ya n'ala, ụmụ agboro ya abịa sị gị kwụọ ụgwọ ala. Ndị bi Ọnịcha ya ghọta ihe ma ndị na-abịagoro Ọnịcha asị gị kwụọ ụgwọ ala, ikwu ọsịgụ na anaba na o claim with the indigenous ship. Ịghọtara ya? But I was born and brought up at Ọnịcha. Bukwa ụgwọ n'Ọnịcha. Ịghọtara ya? So mgbe m nọzi
one of the guys bịakwute m sị m na mma akwụ ụgwọ ala. In fact, na ọnwụ na m akwụrụ ụgwọ, they will not even allow me to enter any bus. And any bus ọbụla pụtalụnụ fụ na gị na ndị mmadụ na-eme argument, there we go. Ụka ha so gị banye n'okwu n'ụka gị na ndị agboro ndị a na-agwa maka ya. So ị nwere ike ekwu ebe a for hours, as long as they stand there. Nwa moto ya ebughị. You got the frustration. So mgbe a na-emebi ọtụ ndị mmadụ anyway, mana ụbọchị eburu moto wee bịa. So go do that thing ahụ wee dobe kwụrụ ebe anwa. Mgbe ofu onye n'ime ha daziri na-asị m ego a, si ya m nwapụọ ego a, as in what? Asị m na ya nwa obosi nke a, nke a, sị ya mara onye mbọsị mba. Mgbe ọ na-ekwu the second person sie na wee pụta. Ọ bụrụ na nwata onye mụ na ya gụrụ akwụkwọ n'okpukpe wa na ebe a wee fụzie mụ na ekerecha, sị nwoke mụ na ekerecha nnọọ. O wee sị enyi ya nwoke, onye a ka ị na-ana ego gị nawa na onye a enye gị ego. Wee gwazie ya etu mụ na ya dị mgbe anyị gụrụ okpukpe wa those days. Ịghọtara ya? Ihe m na-achọ ịkọwara gị bụ because of relationship mụ na ya nwere back then, o nwere ike ọ nọrọ ebe anwa onye otu ya bịa nawa m ego. Ọ dị kwesịrị ana m achọ ịgwa gị na o nwere etu ọ dị kịta, anyị nwere ike ịpụta n'ọpụ iwe ka ụmụ onye ya pụta n'ọpụ iwe ka 10 o'clock anyị iji pụta eticha gị. Ọ pụta n'ọpụ iwe ka ndị a na-echa ya sị oba egbuchara ya ọ gawa. Ịghọtara ya? Ihe ahụ personal relation ebuild those days, maka na eleghị anya fụrụ ihu ama, mana gị nwere idea na show face. Ihe ji wee gwa gị akụ a, ihe njikọ ọlụ gị akụ a ka ị mara uru ọ bara wee build personal relation. O nwere ajọ ọbụla ị chụrụ bụ ihe narụ n'iyi. Ịma ama uru ịchụ aja bara tiri ihe eribido gị. Ịghọtara? Nwanne chụba aja aja karịrị ọgwụ. I keep saying it. Aja bụ onye na-agbasapụ aka. Ịmakọ na o nwere onye ọya abụ ọ bụrụ asị na o nwere ndị na-atọrị mmadụ, mana o nwere onye ọya ahụ afụ anya m atọrị ya. Ihe kpatara ya bụ na ọtụtụ ndị mmadụ mgbe ya na-etu o si agbasapụ aka build bridges. Ịmara etu ahụ ihe ụwa si eme n'ụwa ka o si eme na mmụọ. Achọrọ m ka ịghọta ya. See, whatever that is happening in this gross material is prototype of what is happening in the spiritual realm. Mana ịmara agbakwuru m gị etu esi wee nwee onye isi ala wee nọrọ na Aso Rock, enwezie agents of government, bidoro from the minister wee gbadagodo wee ruo na councilor. Ha ga-deal with you. The judge will sentence you to life imprisonment. Stay ike the federal government, ike Mr. President, and the constitution. Ịghọtara ya? Etu anwa ka entities of powers and the elemental beings ga-pass judgment to you mgbe ọ gbajuru dọlụ. Ịghọtara ya? N'afa onye isi ala, n'afa ike ka ike. So earthly governance is prototype of what is happening in the spiritual realm. Ihe nji sị gị build the way bridges bụ na mgbe ị na-achụ aja, ị na-eme ka gị na ụmụ mmụọ dị na mma. Ị na-eme onwe nke ịbụrụ friends to ụmụ mmụọ. Ụbọchị ọ ga-eribido gị, they will all come there to stand by you. Ọ bụrụ na ị na-efiro na ịma mmadụ adịrọ mma, ka m gwa gị etu ịma mmadụ si wee ma mma ka ịma mmụọ si wee ma karịa. Ịma na o nwere onye afụgo onye nwere accident ebute ya n'ụlọ ọgwụ. Doctors was like, who is standing on his behalf? Kere onye a ga-enebe anya n'aka ya wee na-eme gịnị wee na-arụ all the treatments ma oxygen ma ihe niile. Mana ọ bụrụ na dọkịta na-anya na ndị kpọtara onye ahụ adịrọ na o nwere ofu onye umezuru gbagotara na level, ha ga-enekwasị anya wee malụ na whatever treatment ha nyere na a ga-akwụ ha the bill. Doctors nwere ike bịa na-enye ihe a na-akpọ first aid ka ọ ga-agba ọnwụ na family akwụ ụrọ eluzuo less. Ha na-anya fụ na o nwere nnukwu mmadụ kwụ onye a n'azụ, ha ya na-enye unu first aid. Ịma ọnụ o nwere ihe a na-akpọ normal saline drip
ọ bụrụ onye ọwụ na-eti mmadụ drip, ọ bụrụ na onye nọ treatment enweghị ọwụrụ nwa salim achọ ofu ihe gbanye n'ime ị na-ehe obodo nwere ihe a na-eme datịna ka e wee na-aba anyị taịm ka unu wee nweta kọmitment gosiri na o nwere onye kwu onye a n'azụ bifo ezigbo tritment bido. Ị nwere idea? O nwere nnukwu mmadụ ya wọpụta etu a ọkpọ na fon kpọọ dọkịta si na onye wee dị etu a na-akpọ ọsị onye a dọkịta ekerechi dọkịta wee owesi dọkịta na onye ebutere n'ebe gị bụ nwanne ya nwoke gị gaba n'iru efu ndị nọọsụ agbagharịba ọ dụrọpụ n'aka ọla ahụ ebido ezigbo tritment. E nwere ihe ịghọta maka na afụrụ nnukwu mmadụ kwụ ya n'azụ nwa onye ọya awa ọ bụrụ a na-emegoro onye na ya normal salim ka a ga na-enye onye a na Nwachukwu. Ihe kpatara ya bụ na o nwere nnukwu mmọnwụ kwụ ya n'azụ. Etu a ka ọ dị na mmụọ. Ikwena ka ihe ribido gị o wee ghara inwe nnukwu mmụọ ga-abịakwuru n'azụ si na onye a bụ onye nke interceding ya mata if not nwụọ na for nothing. Ị mara etu anyị si achọ contact na-achọ nnukwu mmadụ na o nwere ka ezi onye abụ inwe ije bata nwee oge onye abụ ije ị mara ya nọgoro na for a while mana o nwere ihe pụta oke mee one or two ịpụta ọsịsọ. Etu a ka ọ dị na mmụọ. Nwa onye ya mmụọ ya wọpụta bịaba aka batara ka esi gị si mba na onye a bụ onye nke anyị. Ebido lọjik bụ mgbe ị na-afụ asị na mmadụ nọ na koma agwa gị dara gị na-emepe anya gị fụ ihe na-eme at that particular time. Enwere ike a na-ele nda na onye a n'oge ya ezugo n'ote ga awọ ọnụbara ya n'oge ya ezugo. Then the defense a na-ekwu si hapụkwuo ya maka ụmụ ya dọtara ya dịka onye nwụrụ na-asị na ya ụmụ ịtọ ya amụrụ na ya chọrọ ịnọ wee rezie nobody will raise those children for him. That argument bụ argument ọ ya na-eme na mmụọ. That is the reason ọ ji chọ ka hapụ ya ka o chiara. He tried to come back but it's not possible. You know why? Because of na enwere ike forces na-asị you are done. Oge gị ezugo. Enwere ozi any opportunity a ga-enye gị. The louder and stronger than the defense powers. Ndị na-abịa defense ya o nwere ndị ịma na-enweghị ọtụtụ ndị mmadụ mmiri agụpụta ha adịkwa lifeless ejegido ha oxygen ha come back to life. Ịmara mgbe ahụ onye ahụ nọ na koma ikpe ka a na-ebi ya ihe ọ pụtara na the person is still struggling appealing that no, I want to come back. I want to come back. But the case in the defense team, the defense entities they defend where it had the weak, a more stronger one where it came, but no, this is my person. Let's give him more time. At the end of the person, you lost the person. That is a simple thing. I want to hear what I don't hear. Let me see men are mad. Who say men are more? Ọ na aba na mhe gbasara mmụọ nke bụ eziokwu bụ na onye a na-egwu nwụrụ n'ihe a stagnation. Ọ bụrụ the way people really love him. But at that point in time, ọ bụrụ na ihe ego na-azọ, I can tell you, ọ bụrụ na stagnation ihe ya azụ ya ndụ bụ at that particular time bụ 10 million naira, I can tell you that 10 million naira ga-abịa within less than 1 hour. Adịm ekwu ego people ga-eweta just ka ọ bụrụ na stagnation dị ndụ without nyanwe iti 1 naira n'ime. But at the point ọ nọ into coma, they breathe once in a while. At that point in time, the judgment and influence is no longer in the hands of humans. Because n'ebe ọ nọ abụrụzi ihe mmadụ, all the word of the spirits. And the only thing that can really save that time is the intervention of higher entities. Ma ọ bụrụ na inye reason why you want to come back. Why you want to come back if they find their excuse as nothingness? You cannot win. Man, ọ bụrụ na your excuse based on the relationship you build over the years. And ụmụ nwa bụ ndị ga-abịa tinyere gị aka mee ka ị dị successful. Ka ngwa one thing mara. Ọ bụrụ na n'inwego onye ọbụla alụkọlụ with maybe those big companies, I don't want to call them, those big companies na-alụ breeze n'ime mmiri, agwaghị rituals a na-eme, ị ga-adị surprise. And they will never do it during the daytime. Maka na ha ma na-eriri gị eri.
Those dreams, I have to have some engineers that work with those foreigners. Those certain things is done at night. Yes, they do all the necessary rituals during the night. In the morning, you are over for now. They will do so. They will do the spiritual angle to it, then do the physical angle. Because the spiritual control the physical. Take it or leave it. I can tell you. Have you asked yourself why till death? How we saw this? And but no one the mirror. Okay, when I call those stories, I'm by the Roma, channel for the tech. Oh, when the mirror 2 days. A my follow. Oh, when that is easy. Oh, I guess it's giant 2 hours. Oh, what you after some time. Or better. Oh, we go over here, easier, and middle that time. Oh, get a reason of that life. How is possible? When the Abu had ya for some time, at the process, at the end of the day, the person will not be able to logic him or herself out. Then, oh, we go on wouldn't be. Oh, after some days, if we hear the person's cough, or we know decay go release here somewhere. For one day, they their cops. Here, the family now, will become, can we see the cops? If you look at me, what it was, I had a reason the cause, but the thing what I did. So many things in a kid, almost equal he can. When the other better calf use, we don't want to get one, I might use one. If you can, how can you justify now both mother almost 12 on email now, or bona, they will follow their life? Do you know when they survive, they are not at distance? No one didn't. You got to go. China 7 boat. I will say go so. I will force on that for Afu. But no one do that for. The matter not can even see me. I thought that I come everywhere. Kafu Hanya. Then search continue and the other rituals associated. Maybe for the cause or maybe Gonyawa Afia suddenly. So we end there in the possible. As long as the people those Gonyawa. They keep fighting because you matter exactly what really held the person. Then, I mean, Nigeria is not to them mad they blame so many things, but nothing goes for nothing. And with the reason, but as we hate me, no matter to you look at it. Yes, I agree. Then with human error. And with human error, but one thing I check while again, human error must he be at this point in time? Okay, this one nation in a group, how many times go back the robot? Onye a na-ekwe ya nwere ike nke ọba nkịta nwere ike ọ bụrụ ụgbọ ọba over the years. But I can tell you, if you go to River Niger now as we speak, hundreds of people na-abụ ụgbọ na-eje onwe. Ọ epụ n'otu ọcha as we speak nwere ndị ka na-abụ ụgbọ na-atravel n'ime river line. Amago m how many times m bagoro ụgbọ n'otu ọcha wee jaba Enugu otu Aguleri ma ọ jebe far place. Ị ga-abụ ụgbọ a na-agwa gị ihe a na-agwa gị mmiri a na-agwa gị ihe abụ mmiri ya across ezu na ọmọ mbara ebe ezu na ọmọ mbara jam wee baa Niger. Mmiri a na-agwa ihe abụrụ mmiri ụmụazị now ka nke Niger ihe a na-agwa gị mmiri a na onwe some Niger areas ị ga-abụ nwere ike itinye 4 decade orikpọ ya ha na-agwa gị abụrụ mmiri ụmụazị. So ịfụ na ọ bụrụ ihe dị na so as you speak now o nwere ndị na travel just the only ụgbọ bụ the only way ha ji afụ enu n'anya. So even if ị na-ekwu ana ha ka ya. In fact, fishermen ji ụgbọ epe na-akụ azụ till night. Mana onwe a na-akụ azụ n'ime abalị nwere ide ha ya akụ ude chefu. Fishermen ji ụgbọ epe na na-akụ azụ all their lives. Mana onwere ihe mere ha ejigo why? Ijuge kpatara eji awa mmụọ ndị mmadụ na liver lines. O nwere some rituals a na-eme with the indigenous people. Ifunu ga-ebe ụgbọ kpuru those drivers with the indigenous na-anya dị ụgbọ ha enweghị yiro life jacket. Note, the driver ji dị ụgbọ na oyiro life jacket maka na ibi na ọnwụ na onwere dị enwe sef ọ bụrụ na onwere na ọ ga-ebugoro ụzọ nye the big fish nọ dị ya. Big fish nwere ike anya ya aga n'ebe ọ na driver eyiro. But have you asked yourself why drivers on under akụkọ? These people understand how things work. One, have on down on a different line.
and ndị Riverline na-ejiro water rituals even when mgbe aka mụrụ ya ọfụ nne na nna ya amadugo na a ga-eje eme that ritual, align that particular child to the water element. Ndị niile amụ na that side na adị oles na onye eriziri eri nne na nna ya mụ na Lagos adị emere ritual, mana ndị ebe awa niile na-eme ihe ọ bụrụ ọsịsọ ha na-adị safe, ọ bụrụ ọsịsọ because of na ha ma technical how to swim. Ọ bụrụ mgbe ụfọdụ mmiri a na-agwa gị ihe a na-swim abụrụ mmiri ihe ọ bụrụ na the gods etinyere okay other crew members ndị save ụfọdụ n'ime ha stone ama ọdụ ka esi egwu, but they are their life. Have you asked yourself why ndị ahụ esevuru ha? Some certain things o nwere ụfọdụ ihe dị omimi n'ụwa. I can tell you na o nwere ndị na-apply that rule on daily basis. On daily basis, when they apply that rule on daily basis, they do work for life. Honey, I'll get out to be happen to the fishermen. I got to be happen. What do you hear? Because they understand they can run the myriad, having been familiar with them on daily basis. So interact with them. For the fact and nature of the way easy. Can go one thing. If for Nigerian road would death trap. But I can tell you. Ọ bụrụ ga ana na maka esi enye ụmụ kickback ya, ị nwere ike isi ebe a nyalụ moto ruo Lagos, onwere nwute pepa gị, onwe onye ga-ajụ gị, mana ị ga na-afụ checking point, ị na-eshake body ruo Lagos. Ịghọtara ya? Etu a ka ọ dị na forces ị ga-aja n'ụfọdụ ihe, mana I hope na ọtụtụ ndị mmadụ have learned lesson. Ihe mere ememego o butere onye ọbụla. But Swag Nation is one of my favorites. Now, among the upcoming that the youths not into industry. It's very painful. But the na check wabna. Oza can go one three water. Makani you mmiri che na mmiri ewu ihe. As I speak now, J Bayasa. I have been to Bayasa. Ejegom Ajem Bayasa. Here the ebe like 15 years ago. 15 years ago. About moves for Bayasa ni mmiri. Can go one thing they don't know about Bayasa. Bayasa is 85% water. It's only 15% dry land in Bayasa. From Yenugu waterfront. That time, my mother was a businesswoman in bags. I don't know mad. My mother in bags. So those days were very expensive at that particular year. So ọtụtụ ndị mmadụ na-eje many places if na I go there cheap. So that time ọ na-abụ ana m agbada Bayasa. Nruo Bayasa abanyezie m ụgbọ na Yenugu a na n'ọdụ ụgbọ mbanye ebe anwa ejiwe m ebe a na-akpọ Nembe Creek wee gaba Olobiri. Many communities n'ime ebe a ka ndị eji egote ọgbọnọ very cheap. Gote ọgbọnọ cheap. Ebunata m ya tazie n'elu a na Jeneruwa wee bazie moto Ọnịcha ya ebunye Ọnịcha. Frequenting many a times. Sometimes I will go there and stay days. Can we go to quantity nchọ? Mana ana m achị gwa na mmiri a na-agwa gị abụrụ mmiri ụmụazị ka m gwa gị. O nwere Nigerian boat, this small boat ị na-afụ plastic na-agba ezigbo ọsọ. Ọ na-agba ọsọ ka moto on the water. And the all plastic, all fiber ka eji ya. And then nọrọ na ya ị na at very risky. O nwee ka ụgbọazị wee gbu nwere ihe ọbụla protectere gị. Ị na-afụ nke ndị marine nwere ike nwee protection dịka glass a ga-ejikọbịa so that o gbugoro onye ga-adịkwa protected si aba ụlọ enwee rescue team. Mana nke enwere any cover. Ifu ebe dete na-eri ọsọ ebe a iwe ike chọrọ ifu nwere etu moto si agba ọsọ na main road ịbara ụmụ họma bụ ọsọ na-eje Lagos etu o si agba ọsọ ka ihe a si agba ọsọ n'elu mmiri. O nwere ebe ọ ya erodo a metụ ha anya aka etu ụgbọ n'ihu na-etu a and ihe a na-agwa gị onye ịgbabara ụgbọ a ị kwesịrị ikwu okwu ma ime agụment ihe na-akọwara gị. Ebe a mbara ya nwere ebe ị ga-eruo na Bayasa ị na-abịa ime village ha na-aga Olobiri. O nwere ebe ị ga-eluo ị na-anya etu a na-anya by your side ị ma afụ anything living thing. Ihe ị ga-afụ urubutu for your right. Ị na-anya by the left ihe ị ga-afụ urubutu mmiri a jee Cameroon ya ghọta ihe na-ekwu. Ị na-anya etu a urubutu ị na-anya n'ihu urubutu kedu ebe ị ga-egwu
ana m achịkwa the vast land ebe a na-akọba. Ụgbọ a ga-agba na mmiri over 1 hour from Yenagoa to ime Olobiri ebe anyị na-aga. And ana m agwa na ụgbọ a nwere ike ibute 12, 14 overload. On a very good note, ụgbọ a kwesịrị ide ebu ihe dịka 8. Mana ịmago Nigerian factor na anyị ebuo ya 12. And ebuo ya 12 anwa o nwere onye mana ọdụ to nweke bịa to agwe double onwe ndị ya abatara ka ha enwe double engine. Ka ọ ya onwe ka engine nke asị mebi ha started the second engine. And ịmakwa na mmiri a nwere link with the sea. So o nwere nnukwu ụgbọ na-abịa na wave mmiri anwa na-abịa di stop those aka na mmiri gasị dị na Bayelsa wee gbagoro. Ịghọta risk a na-agwa gị ha. Now n'ime ụgbọ a na-agba driver wee na-agbaji ọsọ na-agba gị ha na-echenji gear. Ha na ụgbọ engine ha na-ebu ha na-akpọ horsepower. Nwere ndị na-ebu ha like 7.5 horsepower speed a na-agwa gị ha. O were efe ọsa na-agwa gị ha. And they are not service. Etu isi awe ba homa bus na-eje Lagos. Driver na-asị ịra ji nwa ya pụrụ ọ na-echenji gear na maka na ọ ma na ụjọ na-atụ gị. Mana ha nwere ihe ha ji ekpọrọ. So ọ bụgo ebe ha na-eje oje n'ụtụtụ oje na. So nwere ihe ọkpọrọ ya. Mana ọ mara na gị na ya bụrụ ofu n'iwu ofeke na ụjọ na-atụ gị. Now, etu aka ahịa na-agwa no life jacket. Even that life jacket does not guarantee your safety. You know why? Life jacket here bụ so many things asị na onwe ka asị na yitere ya. Life jacket that way ka ije kwụzi aka. Ime mistake na yitere ya ọfụma. If not, you aka pin ogi down. So, on what safety na ajụ isikwa na onwe ndị life jacket ụgbọ ọfụ ụfọdụ n'ime ha nwụrụkwa. But eziokwu na-ekwesịrị inwe life jacket. Mana ị na-blame individual onye na-abụ once in a while or travel Oliver line ka o nwee personal life jacket. Life jacket kwesịrị ịbụ na ụgbọ ndị na-anya ụgbọ ahụ kwesịrị inwe life jacket tinye as one of the tools. Ebe ekwu ụgwọ kama agbakọnyere gị ego life jacket ya mana ego ụgwọ egwu ibi enye gị ya. Mana ịmago Nigeria even ọkada kwesịrị the ọkada rider ga-enwe another helmet. O buru nke mana driver ọkada ya ogbu helmet talkless of inwe nke ọ ga-enye gị nwa onye ebu ọ ka ịghọta na agwa gị. Even ịgba na Nigeria road is not a risk. Pothole our motor na-agba na road ọdụrụ some standard. Then pothole anyị ọdụrụ ụzọ anyị ọ dị mma or safety road ka anyị nwere na Nigeria. So ọ maka ndị na-adị blame ya na ihe o ji wee nwụ na-enwe life jacket ọga Nigeria living in Nigeria alone self. Anyị mago n'ebe anyị na-ebi onwere safety measure adụrụ everywhere anywhere. As we speak now, onwere ụgbọ kwụ na stand nwere life jacket ya ebu mmadụ 8 ma even 12. Nwee life jacket extra 12 for passengers. Onwere. It's not as go and verify. Jee na Niger, jee otu ọcha now as we speak. People ndị n'ebe a na-aga steady. Ọ malụgo ha ahụ ka ọ Bayelsa. Ihe a na-agwa nnukwu mmiri ka na-agwa gị. Mana o nwere ndị budere ụtọ ọ sịghị na ihe a na ya agbago ụzọ a for over 30 years. Every week ọ ga na-eji ego ahịa na-abata maka na those ahịa anwa because of the risk. Ahịa ọmụna igo n'ime village dị very far cheaper than nke ebupụtago n'elu a maka ọtụtụ ndị mmadụ na-atụ ụjọ. Mana o nwere ndị na-agbụ ya agwa ngị na mgbara ya many a times. Nke otu ọcha aka gbakwara ya sometimes. Mana ihe m na-achọ ịkọwa nwụ na risk dị n'ihe niile even our roads risk ya. Kedu ihe ị kwesịrị ị na-eme? As long as ị na-apply those rules, as long as ị na-agba na mmiri, make sure na ị na-achụ aja. Ihe ị ga-eji na-achụ aja bụ onwe mgbe enwe casualty ka ụmụ mmụọ favor gị. Anụmekwu ugboro ole ka m nwegoro accident. Enwere mgbe nwere accident na esi m Lagos anọ m Abuja then nwere program nje or spiritual program. This program apụta na Idumota wee baa moto. Sorry, Nido. Wee baa moto company m achọrọ ịkpa afa. Anyị wee pụta na ọkada ebe a na-akpọ ọkada na Benin. Ọkada junction that by University ọkada. So ebe a ka side ebe a ka anyị erugo that side. O wee bụrụ na o nwere ihe mee na the other lane mana ọ double lane. Ihe mee na the other lane. So ọtụtụ ndị ma ndị na-ejeje ma ndị na-agbawazie one lane. So one lane ahụ ka anyị na-amụta anyị na-agbazi. O wee fu trailer wee tinye ka obere trailer overtake
ọ bụrụ na o nwere moto ndị na-agbakọwa onwe na-agbadatanụ and ụzọ akpago na akpa trela nọ nke enu ọma bọs nọ anọda homa bọs na-abịa so space dị na nwere ka ọ ga-esi wee accommodate that double homa bọs dị ma na ndị trela ebe ahụ o kwechiri ka o kwechiri nwere ike isi ka ewepụ aka na ụzọ ebe ndị okwu na-aga ka o wee accommodate ndị ọgbasara ha and the back that's ogbochi anwa dị ya barricade anwa echi na main road divided dị ụzọ nke a na ụzọ nke ọzọ dị so nwere ọrụ ka driver n'ime ha ga-esi wee jump the other side ọ bụrụ face to face na-agwa gị ihe a bụ na driver eji ask na-egbuka bifo adọpụta ya okwu ya na-awụ dị condemn ndị mmadụ nwụrụ na moto mana moto ahụ anọ m na dị moto nwere ihe mere m na windo ka m si mapụta esokwu na-ebupụta ndị mmadụ ma ndị even onye mụ na ya wee na moto gbajiri ụkwụ esobupụta ya na-ebupụtacha ndị ọzọ eso nwere akwa na-ekechi ụkwụ bifo nye aka eburu moto ebe eburu wee jewe ụlọ mana nwere akwa akọrọ bụ na ihe na-achọ ịkọwara gị bụ na make sure na ị na-achụ aja ị na-achụ bụ ka gị na ụmụ mmụọ dị na mma ka ọ ga-abụ mgbe ọbụla ọ dajuoru n'ụdị ihe a dị ka e nwee mmụọ ga-abịa entities of ha ga-abịa si no n'aka nwere many things ị ga-alụ ka e nwee ndị ga-abịa mee intervene because at that point in time n'aka ụmụ mmụọ ka ị nọzi enwe ha na-enu some of ụdị ihe a n'aka ụmụ mmụọ ka enwe ozi ihe intervention gị nwa ya emewu as physical ịdị handicap nwanne ị na-ezi na argument na-asị na ụmụ ihe a dọrọ nọ n'aha Jizọs I can tell you nke mbugoro na ị na-ekwu na Nigeria na obodo anyị nọ na ya enwero safety measure n'Enugu ya isi na nọ na-eblem ọtụtụ ndị mmadụ na-eblem ya nwaanyị na-enwe life jacket jee ebe a kịta na-elu odo nwere life jacket anything enwero life jacket anything so etu ahụ ọ dị ka ọ dị na ndị na-agba na sea wave n'ihe n'ụzọ na mmiri etu ahụ ọ dịkwa na ndị na-agbakwa n'elu a enwere any guarantee a na-ebu overload ebe a nothing potholes everywhere so ebe ifugolu na enwero safety measure a na-provide by leadership then you help yourself in the two way you can help by one na-achụrụ ụmụ mmụọ aja ị na-eburu onye na-agba n'ụzọ na-achụ aja ị bụrụ onye na-apply waters na-achụ aja ọ ga-enyere gị aka a lot and nke ọzọ advice nweziri mgbe m ji gwa gị na ịchụrụ ndị mmiri aja is very important because water elements are so powerful and na-ekwusi ike ha dị very very powerful once you are a friend to them believe in me they will always assist you and nke ọzọ agwọ m ndị mmadụ ọ bụrụ na o nwere anything ị na-eme prank ị na-eme ihe ejije ihe ọbụla wee na-ebuje gị na mmiri always do the needful pay homage ka m gwa gị one thing mgbe ọbụla m jere na mmiri even to ikuru mmiri as a ritualist amago m homage m pay I must give something if even gallon for a spiritualist je na mmiri je gbara mmiri enwe homage ọ ga-epe because you know why in creation nothing is free, nothing is totally free. Almost life. Now, even for you to live in the life of the living, you give, and giving up, you get a breath in, a receive, you go by breathing in oxygen. Then you give out carbon dioxide. The trees around living things, they breathe in that carbon dioxide, give you oxygen. Even for how to live, they need yours. So it's give and take, give and take, give and take. Once you stop giving, you stop receiving. That is important. So what am I saying, bro? One nechubaja. Make a cross or the other elements, the water element, no matter how small. In my personal relation, you build. Here in a build personally. You know why? O nwere ebe Jizọs kwuru na Baịbụl ihe nchọ ka m kwuo otu maka gị nwere asị ole nga ọ dị n'akwụkwọ nsọ si na ụmụ nnụnụ nke igwe na-azụ bi na mmiri enwere ubi ma ọ bụ ọba mana Chukwu nna nke igwe na-azụ ha nri. Chineke ọ ga-esi n'elu tụọrọ ha nri? Ọ n'aka ịbụ mmadụ ka Chineke ji efiri those things, those creatures
You should show love to them. I want to know every month one more personally. The agent get to the immediate. Has a lot of me, what do you hope on as will be the million or other living creatures within a million? What do you have as in physically, that's in a house, I'll motor. No one can those eatable things. What do you have? Mana to show love, oh, Sanaka, you made too easy a jam. Again, a motherless baby home, again, 8 1 body. Those beings living things have been a million, Harm, they live on eating mud and earthworm and rest of them. Those small things. So whenever they see those sweet banana, those eatable things, those things taste the way McDonald's food is testing, a foreign things is testing. However, this thing is not what they are used to. So once they will receive it in joy. Whatever they're eating, that's hey, here's an my brother military well area. It was easy one or one mother show you love. Be there at doors, which you don't merit. That is deserve. I want to hear all the roll all year. Oh, but those living water elements and those who have been a million. How Lord, so they will always interceding for you. They will always interceding for you. Pleading God, please. Yaga Sironia. Kezu ko si tege. No way kiss where when reason. If we give you memory, they will always intercede and help. Just the internet they have browser. If I follow one in your account. Now, for any reason, maybe no as one about offer. Book the Hanelua. Go on internet and browse the see it. Some are giving testimony. Has well done on a million. I will notice a big fish, like no jazz, when they push you and push that to safety. You know about the story. The internet you will see it. Dolphin. Who save go many lives. So, and the reason, Patalo, they have those in Yamaka. That dolphin I appear to you as a dolphin, but it's an element. I use that element I will push you to safety. Emaro, oh, turn them mad and they drown at the mirror. And when one help appear from nowhere, the help can come at anything. Because of if you go personal relation with the water element. They are very powerful. Waters. Agwanangana Genesis, but no this gross material earth is filled with waters. So logically, you can say that water elements are the oldest. They are the landlords. Before you go, we say, okay, shift one side, cannot accommodate another. So learn from these mistakes. Sinihe meron de mmadụ wee mụrụ ihe. Maka na nwatakịrị na-esi n'ihe mere onye ọzọ. Ndụmọdụ a na-adụ nwa nwere nne. Nwa enwere nne na-esi na ndụmọdụ a na-adụ nwa nwere nne wee na-amụta ihe. Gịnị ka m na-ekwu maka ya? Mgbe ọbụla ịfụrụ ndị ị na-eji atụ anya na mmiri ịfụtara na ọ mmegheri ka a na-emeghe. Ogunwa ọ mmegheri ka ịkpọrọ ya. Mata onye na-eme ihe mana ọ bụrụ mmegheri. Ị mana o nwere sọm onye kwụsịrị ịpụta etu a ndị anyị na-akpọ ndị agboro. Ọfụ ha etu a ya etuo ya afa ọsị ya ngwa were ụwa mbọtụ. Ọ bụ ihe o ji eme ya. Ihe ọ na-ebuild personal relations. O nwere ebe ọ ya agbajuo dọla etu a ịfụ ndị a abụrụ of help. So gị nwa na onwe gị na-eje nọkọta were ihe jee na mmiri jee tụọ a ịfụtara ndị na-eme ka ndị iberibe. Because one thing you know that whoever that is offering those sacrifices to the water elements on a mere act of love is an act, is an act that is born out of love. Yes, because those water beings enwero adros are you no matter. Now, as long as they are creatures of God Almighty, need the kangena ha build personal relations. Maka imara ebe ọ ga-esi libido gechi. Imara the help ebe ya help ga-esi bịa. Imara ni you need there to help tomorrow. Esekwana na ede aga na mmiri, you still need their help. Once you build through relationship with what elements, especially water elements, they are very powerful. They can intercede in your case at any point.
they can intercede in your life. So chụbaja na-eme ritual ọgwụgwọ na-esi na onwere ihe inwere sister that recognition ndị mmiri ekene m na onwe ihe anyị na-akpọ ịkụ ada mmiri mgbe a dị n'ụmụazị ọ bụrụ na ọgwụ ọgbụ onye izu chutere mmiri n'ụtụtụ ituo ha afa sị ha na chi efekwara na ịbịa ka ịbịa kụrụ mmiri ịghọtara ya that acknowledgement malụ na that you are crossing into another territory ọ dị ka a na-akpọ ịkụ ana mmiri maka ụnụ nwa bụ ụfọdụ ndị eriri eri etoro na village aghọtara ihe a na-ekwu ọ bụrụ na ọgwụwa na-abịa na mmiri for the first time and no human is there ihe ọ pụtara na ọgwụwa the first person ihe ị ga-eme bụ ị ga-akụ ana mmiri akwa ịkụ ana mmiri so ihe ị ga-ebu ụzọ wee kwuo okwu n'oke olu ketuo ha afa wee sị ha na mmadụ agbadatabago datin imelu gosiri ha n'ịma na ị na-across another territory which does not belong to you. You are only pleading for them to permit you to come and fetch water for your own well-being. To accord, even a spiritualist, a dibia, a margon, even the way by the moon or logi. Yes, all may restore. But as long as he dedicates to go to the spirits, even to enter one or logi, ega quaka. I want to aquaka one day if we hit your phone. So ega quaka to tell them that you recognize. You recognize, you respect that where you are coming is no longer your zone alone. Because all going to begging, na mother batana beg where batana begging, akuraka, all disrespectful. So you two are body. So more and in Kenya, even get the worst into where batana production and Nollywood. But so much false interpretations. And maybe from the script writer or maybe from the producer. But I may blame the producer and the director. Because someone as script writer and all that knowledge, the director and the producer can actually correct it. So, more than in a mess of certain things, do you know how many negative things in the madu to go in the middle were at here without any anyanas? Giving them bad names, calling them back the bad names which they are not. You know that? And then for that, some they make believe, they not create content, they not act movie. Always pay attention whenever you are crossing another territory. Most of them don't pay attention to spiritual matters. Even if when they are passing their territory, you recognize their existence. One here na be at Abropa, the rating merino. The here natural will not hear it by you're happily there with them. Man, I move for the using acting. The mother you go acting when you ordinary and able spirituality bad name which they don't in that do not represent them. Here now, but he have merita. He have a race at the brain back and anti when you does. Gambon like we may feel the pussy. He has only him one or woman who are into the industry producing movies. I'm a producer. Is because now over the years I call them and sanity in the sense that now our producers should always give respect to our spirituality, especially where I won't be. Especially I won't be. I'm gonna be asking one thing. We want to go but say look at our wherefore those A-list pastors from Yoruba land, but openly, they criticize their culture or tradition. Even in the pulpit, we want to go anywhere, just give me A-list Yoruba indigenous or pastor. But I don't they criticize their tradition. I just am man at last election in Lagos, and was some rituals hammering no proof. No pastor where Yoruba person criticize against it. Her name were many festivals. Her name, Manu is only in our own Igbo culture. Kegafu, Ototundi Kai, Ejiri, our culture when it's
na-akaji oli. Yes. Kono welu what ndị Yoruba mana ndị Yoruba ejiro tradition ha egwu even when always Christian all get paid at utmost respect to that their tradition. One onye n'ime ha which no pastor kick against their religion. They don't preach it. So ndị be anyị eji emuru ihe ka anyị respect our culture, respect our spirituality, pay attention to it. Now, Obruno will move in and act upon the waters. Yes, has to do with the water. If was a reporter, he perform all the ritual. And even as the producer, he perform all the ritual. But the whole people that are involved. Here them perform with the ritual. The female art has to do with waters. He offer her each of us, offer her. Why can we any casualty? You may do you go keep protect go your clue and their production. Natalia, man, will immediately take some certain things for granted. And when casualty like this, Osimi, Oswanya. So, Korean Nekumaka, Obro no well anything open to do with the waters. Or Nibu apply waterways in a city also. Kabaro for an article. Very important. Ihe ji achụ aja anwa bụ ọ bụ na orejie inwe ụmụ mmụọ gasị na onye a bụ onye nke anyị na onye nke a na-erute anyị. Etu a ka ọ dịkwu ọ bụrụ na ịbụ onye na-achụ aja na-aga okporo ụzọ all the time na-achụkwa aja okporo ụzọ maka ihe ogbuchi na ihe uke. Very important. Nwanne chụba aja nwere aja ọbụla ị chụrụ ga-abụ ihe efu. Gabi ihe efu nwere aja ọbụla ị chọrọ ga-abụ ihe efu. Nwere aja ọbụla ị chọrọ ga-abụ na ihe efu. It must count ma ọ bụ na orejie. Yes, o nwere ebe ngoro ana then n'ọba. So mgbe ịma onye ọ na side maka esi ọba sire go onye bụ ana before even ibe foundation. Afugoro boys nwere ike ibu machine nwere ike ilu 20 ha nwere ike ilu 2 or 3 n'ime machine ahụ. Then ha wokpo na that place. Inyegoro ha ego commander. And ejo na ime eme ire to ha nwere ike iji 2 by 2 pịawa mmadụ azụ. Ha ya ajụgo ha sị stop work. Onwe cement atọ nụrụ ebe ahụ. Onwe cement atọ ebe ha sị hapụ that cement o mebie ọ dị satụrụ ha. Mana ọ bịa n'oge nke m n'otu na mụ na one of the commander dị mma ndị ebe ọsọ oke ọgọ abịa ejigo ya esi gị na anụ nwere onye na-alụ ọlụ bịa udoro ọmụnwa esatụrụ ọmụ ike bụ ihe niile gawa n'iru ka m kwụsị ebe a. Ihe m na-ekwu nwanne chụwa aja na ajakarịrị ọgwụ ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a na ọmụna ịchọ ka agbara gị afa mmiri send them message na WhatsApp 08057837672 08057837672. Asị m na ọ bụrụ na ọnwa egwu oge eji wee chụ aja na-emecha na ọ ga-ekwu ome ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu na-achụkwa oke nke pụrụ ime ihe niile. Asị nka ngọzi nọnyere ụnụ ndị friends of the temple na ndị children of the temple na ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Asị m metụ aka na share button ka nwanne gị nụkwa ka ọ dịkwanụ udo dịrị ụnụ.